anyị ekele m unu n'ihe onyonyo taa. Abịara m ka m gosi unu ka m si wee si ọna ma gbaa ncha dị n'ime ya. Ọna tọrọ ụtọ pụrụ iche nke ga-abụ iricha ịjụọ n'ụfọrọ ọzọ. Ịchọ ka ịma ka m si wee si ọna, ngwa soro m ka m gosi gị ka m si wee si. Ị na-anya fụ na nke abụọ na nke anyị ga-eji wee si nya. Asachasịala m ya, samasịchaa ya ọfụma. Ihe nyere m obi aṅụrị na ọna bụ na ọ karọ ha akarụ. Ihe ọzọ m meziri bụ ị na-anya fụ na awụgo m ya n'ite, sikwasị ya n'ọkụ. Ihe a ga-emezi ugbu a bụ ime gịnị? Iwere mmiri gbaa ya. Ịgbanye ya mmiri, ịfụkwara ọna. Ọkwa ihe anyị agaghị enweta n'obodo oyibo ahụ. Kịta agbanyewala m ya mmiri. Mgbanye ya mmiri ruo n'ọkara ọna. Mmesie ya, ekwuchie m ya ka ọna yọọ ọfụma. Marụkwa amarụ na anaghị etinye nnu ma a na-esi ọna. Ekwuchiela m ya ka m bịakwa. Ebe anyị na-eche ka ọna yee, ihe ọzọ anyị ga-eme bụ ịgba ncha anyị. Nke a bụ ikwe nke m ga-eji wee gba ncha. Ewere m mmanụ nri wee gbanye n'ime ya. Ịgbanye ya ka esi wee chọọ. Nke a bụ ngụ nke m ga-eji wee gba ncha. Ụfọdụ na-ejikwazi akanwụ agba ncha, mana akanwụ adịghị mma n'ahụ. Ọ nwekwazi ndị ọ na-enye nsogbu n'afọ. Ya kpatara m ji eji ngụ agba ncha m. Ịkpagharị ya ma fụkwa na ọ lọọna ma chaa, nke a na-egosi na ọ dịna. Ugbu a ị nwere ike ịkwakọ ngwa anyị nke ga-atọpụta ngwa. Ihe izizi m bụ ụzọ wee tie bụ ogiri isi, ose ndụ itikwana ya ka isi wee chọọ. Obere nnu, ị na-etikwa nnu uche gị dị ya, maka na ngụ na nnu anaghị agakọ. Nnu na-agbaze ngụ. Ịkpaa ya ọfụma ka ihe niile wee gakọọ ọnụ. Ị na-anya ịfụ na ihe niile agakọgo ọfụma. So ihe ọzọ m meziri wụ ịwụ ihe ụkpaka. Ụkpaka wụkwa na ịchọ ihe ọzọ nzukọ ọ bụrụ azụ ịkpọ. Azụ ịkpọ a abụọkwa n'iwu na ị ga-eti ya, mana ịchọkwa iti ya. Imesizie ya, ịkpa ihe niile ka ihe niile gazie. MIRA'S kitchen dey for you. MIRA'S kitchen dey for you. Then dey for put call we active. As long as it concern food, as long as it concern kitchen, as long as it concern belle, you know who to call. Ngụ anyị adịkwana. Ọ dị na ihe ọzọzi ikupụta ya n'efere, imesizie ya, idesi ya n'ofu aka. It's always a solution. Looking for the perfect kitchen to deal with. I got your back on this. So anytime, any place where you dey, MIRA'S kitchen dey for you. MIRA'S kitchen dey for you. Then dey for put call we active. Oge na-adịghị anya ka anyị ga-anenekwa anụ ọna isiri n'ọkụ. Ị na-afụ ya kịta ịma na o yiela. Ihe ọzọ m mezikwa ewe ụmụ mma dee ya n'ime. Mma ahụ bakwa ha arụ wee pụta ozugbo, ịma na ọna eyiena. Obi juru m sọ aṅụrị ka m ofu mkpụrụ ọna akarụ ha akarụ. Ọna tọrọ ụtọ, ọ pụrụ iche. Ka anyị nenekwa na ọna ama na oyekwara n'ime ọfụma. Ị na-anya na ịfụ na agbawala m ụzọ na-abụ ọna yere ya ọfụma. Ọna na ngụ adịgokwanụ. Nke a bụ ezigbo nri a na-akwanyere ugwu n'ala Igbo. Ọna na-edozi ahụ, chọkwanụ nnukwu ụtọ pụrụ iche. Ọ bụrụ na taa bụ izizi gị ịnọnyere anyị, nnọọ rinne. Biko echefukwana imetụrụ anyị aka na mgbịrịgba ahụ nke siri subscribe ma tụsara anyị ozi a ka ndị nke na-afụbeghị sorokwanụ wee fụ. Ụmụnne m ka ọ dịkwanụ. Belle dey turn, stomach dey rumble. When there's reason in your belly, my dear, you can't withstand. You know fit ginger. You go humble your spirit, but whatever it might be, it's
It's always a solution. Looking for the perfect